Aka m bụkwa Oriakụ Amụchi Mamam, ada dị ọrụ mma nke mbụ n'Eset. Anyị bịara ebe a taa ịgwa unu uru ọ bara nne na nna ịkụzi asụsụ na omenala Igbo. Nke a ga-eme ka ụmụaka ha na-asụ asụsụ Igbo. Ndị mụ na ha nọ ebe a bụ ndị nkụzi mụ na ha nọ n'otu ụlọ akwụkwọ na ehe ebe a mmadụ dịka Ndewonụ ndị ọma na-ege anyị ntị. Aha m bụ Oriakụ Akụgwe Lilian. Ọma na-ege anyị ntị. Aha m bụ Nwaada Ike Ụkamaka. Ndewonụ ndị ọma na-ege anyị ntị. Asụsụ Igbo bụ asụsụ eji mara ndị Igbo. Asụsụ ndị Igbo bụkwa ndị bi n'ọdịda anyanwụ Naịjirịa. Onye hapụ ihe o ji ama mma, mma ya laa. N'ezie, asụsụ Igbo amaka. Ndị Igbo were na asụsụ unu kpọrọ ihe. Ihe anyị na-achọ igwu na ebe unu anụnanụ ya n'ọnụ ha. Ihe a na-achọ igwu bụ ilu a ka m ga-eji kọwaa na ọkụkọ si na ejiri ego anụ nwaanyị na be ha kama ike ọsọ adịkwa gị. Ndị Igbo Class World na-asị unu na anyị nwere ndị nkụzi ndị Igbo ọkaibe n'ịkụzi asụsụ na omenala Igbo, kama ike ịmụ asụsụ Igbo adịkwa gị. Butere anyị ụmụaka unu ka anyị na-akụziri unu asụsụ na omenala Igbo, unu wee marụ ka esi asụ ma na-edekwa Igbo. Ndewo. Igbo, biko sụwakwa n'Igbo. Ndị Igbo na-asụkwa n'Igbo. Biko, ndị Igbo na-anụmanụ ya, gaa n'ihu na-asụ Igbo, na-akụzikwara ụmụaka unu Igbo.